Tata poriche awol no julu jubara bara dibia ezo hana ya amechi ugwele onogoro kpọmkwem to bel no ya anom ya abum Chizzy ani anyị nụrụ ọkwa apụta anyị akọ n'ubi ya bịara kpọmkwem abum Chizzy ani anyị na-abịa Abo Kpakpando ka na ekiri mba ọbụla ị nọ wee na-ekiri anyị na-asị gị Chineke gọzie gị na-echekwa gị. Kpakpando bụ ụlọọrụ onyonyo nke na-akwalite asụsụ na omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche ebe ọbụla ndị Igbo na-eme mmemme anyị na-anọ ebe a wee kwalite ya n'ụzọ ọma ka oke anyị ghara ifu n'ama ka omenala anyị ghara ịda mana anyị na-ayọ unu ụmụafọ Igbo biko otena anyị na-eme ife a na-akwalite asụsụ na omenala Igbo ike anyị ka anyị ji eme ya anyị chọrọ enyemaka unu onye ọbụla nọ mba ọbụla ị nọ n'obodo Igbo ewere ngwa ọrụ anyị ji alụ ọrụ n'ojiri ya kwado Kpakpando TV dịka kamera ọbụkwa n'ọbụ okpogho ka unu ji akwado anyị unu ga-afọ akara ụlọ akụ ntinye ego anyị n'ihe onyonyo gị isi nke ọbụla iwere ya wee kwalite nke anyị na-eme maka na ihe anyị na-eme bụ ka ọ dịrị ndị Igbo mma ihe anyị na-eme bụ ka ụwa makwara na ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi ya mere anyị ji agbasa ozi ndị Igbo nke bụ nke anyị ka anyị kwado na ya abụm Chizzy ani ọ ga-adịrịrị ndị Igbo mma kwado Kpakpando maka na Kpakpando bụ ihe ndị Igbo anyị na-atụ anyị ka bụ eziokwu obodo edelgo jinjin maka na ya batago kpọmkwem dịka esi eme ya amaara m na ọkwa sị na nkịta ga-adị ụtọ ga-adị kpọkpọ gwa ha ebe ọbụla ị nọ na mba ụwa ọbụla ị nọ wee na-ege Igbo na oge Kpakpando oge omenala elugo n'ụlọ ọrụ mgbasa ozi karakara gụnyere chinchin akara 9
ebe anyị nọ bụ na ụlọ nkiri bie dị na Savage Crescent na GRA n'obodo Enugu kpọmkwem wee na-erute gị. Ya bụ ịchọ ịkwado ihe nke anyị na-eme, kwado omenala maọbụ ịgbasa ozi gị, mara mee ka ụwa mata nke ị na-eme, ebe ị ga-abịa bụ ozigbo bụ na ụlọ nkiri dị na Savage Crescent na GRA obodo Enugu kpọmkwem. Ma ịbata ozigbo jọbe na ngalaba azụmahịa anyị ka agwaghị ha na-ewepụ na anụ wee na-eri ya. Ọkwa ịmara na abụ m Chizzy ani tata anyị ga-agbapụ ọsọ ozigbo maka na ihe anyị ji gbara ọkụ. Dibịa Ezeọha nọgoro, dibịa Ezeọha kere ndị Igbo. Amechi nwanne m nwoke Ezeọha ekene m unu, ọha na eze na-ege anyị ntị, anyị adịrị unu mma. Ọ dị mma, dịka nsikwu anyị ga-agbapụ ya ọsọ, mana dịka anyị si ekwu, Ezeọha ga-emenụ ka dịka dibịa Ezeọha nwa afọ omenala Igbo nke ọma ịgosi ọjị ewee kọọ n'ubi ọhịa bịara gwabazi isiokwu nke anyị were n'ụbọchị nke taa. Mana ndị Igbo unu amara na unu nwere ike ịfụ ihe niile anyị na-eme. Unu jee na Kpakpando TV ịchọ ịfụ Ezeọha, fụ Amechi, ịfụ mụ onwe m jebe na Kpakpando TV nke nọ na YouTube. Ị ga-afụkwa ụmụ ihe niile kara aka jupụtara ebe a ka a na-akwalite omenala ndị Igbo na ihe niile gbasara ndị Igbo n'ụzọ pụrụ iche. Iru ebe a ga-abụ na YouTube ịchọọ Kpakpando TV, isonye ebe a, ya bụ sonye, epie subscribe ka ị na-afụ ihe niile kwa ụbọchị, maka na omenala Igbo na asụsụ Igbo amaka. Ọ dị mma, Ezeọha gọọla anyị ọjị ka anyị kọọ n'ubi anyị bịara. Dịka ọ mere asị nwoke na nwaanyị ndị na-ege anyị ntị n'onu na ihe anyị bịara emeta ata bụ oje meka ọdụrụ ndị Igbo na mma, maka na okwu anyị na-ewepụta ebe a ka ya bụ oke na-ama ha ndị Igbo tesi na oke ama ibezie osi dịka na ihe anyị bịara taa ka o ji ama ka anyị kpaa bụ azụ nwanne na nwanne ka o ji eme ka ọdụrụ Igbo niile na mma ka anyị na-ayọ. Asị m Chineke kere n'igwe, Chineke kere na ibe kere m oke mgbe ọbụla ekwe ọjị batalụ Chukwu na ọgwụ kere n'igwe ka ha na ebe na-ewe wụsa anyị ma mmadụ bụ eme ka anyị ma na ọgwụwa bụ Chukwu anyị na-anata ibe ka ayọ Chukwu kwatala ọjị ị na-emela ala Igbo ihe nekwe ọjị batalụ, ya Igbo na-eme nekwe ọjị batalụ ogbokwuo ndị na-ebu ndị aka akụ iche dị n'ala Igbo niile. Ndị a bụ ndị Igbo gboo ha azụ oku dịka nwoke dị n'ime nwaanyị dị n'ime achị nekwe ọjị batalụ. Anyị ga-adị ka echi maka na ibe anyị ga-eri ya abịa ma nke ya agbakwa ọsọ ọ bụkwa ihe Igbo anyị egbukwo omere ọbụla na ije ọgụ. Asị m onye Igbo ọbụla e nyere onye si n'ọka ewegbuo mmadụ ibe, asị m na ike yara onye ha n'ime kwa ụbọchị maka na nje adịghọ mma. Ochi na anyị na-ekwu ekwuchi eke n'ebe a na nje adịghọkwa na mma. Onye ọbụla e nyere onyinye ewekwa were ọzọ mmadụ ibe, mgbe chika were onyinye nyere ewegbuo mmadụ ibe anyị, maka ndị na-eti aka na nje ma ndị na-ebinite ma ndị mere degoro eme ebe a na-achịkwa n'azụ. So na anyị ga-adị ka echi eche ma gwụkwa na-agụ nna m Chizzy eyi adịkwa ka echi o mechikwa ya adịkwa ka echi ga-adịkwa ka echi eche nakwa na-agwụ agwụ. Ọ bụkwara Igbo anyị egbukwa ehu ome ka anyị na-eji ebe anyị na-achọbụ ha anyị ga-eri nke ga-eri anyị agbakwa ọsọ. Ụta aka ọ dịkwara ndị Igbo niile bụ ndị na-ege ntị bụ ndị na-eme nkedụ mma, ọkwa ndị na-eme nkedụ mma ka m na-agọtakwa m ndụ ohe nsi na ndụ ohe egbu mmadụ dịko Ezeọha ọzọ nke a ọ gbaziri agbazi. Anyị tata ọjị a maka na ọjị akara aka anyị taa ya pụta anya na akọ n'ubi ya anyị bịara kpọmkwem. Cheta na ị na-ege Kpakpando n'ụlọ ọrụ mgbasa ozi kara aka gụọ echiche makara na mkpọm n'itoolu. Anyị na-abịa. Ọ bụ Kpakpando ka ị na-ekiri mgbe ọbụla ị nọ wee na-ekiri anyị na-asị gị Chineke gọzie gị na-echekwa gị.
Kpakpando bụ ụlọọrụ onyonyo nke na-akwalite asụsụ na omenala ndị Igbo n'ụzọ pụrụ iche. Ebe ọ bụla ndị Igbo na-eme mmemme, anyị na-anọ ebe a wee kwalite ya n'ụzọ ọma ka oke anyị ghara ifu n'ama, ka omenala anyị ghara ịda. Mana anyị na-ayọ unu ụmụafọ Igbo, biko otena anyị na-eme ife a na-akwalite asụsụ na omenala Igbo. Ike anyị ka anyị ji eme ya. Anyị chọrọ enyemaka unu. Onye ọbụla nọ mba ọbụla ịnọ n'obodo Igbo ewere ngwa ọrụ anyị ji alụ ọrụ n'ujiri ya kwado Kpakpando TV dịka kamera, ọbụkwa nnọọbụ okpogho ka unu ji akwado anyị. Unu ga-afọ akara ụlọ akụ ntinye ego anyị n'ihe onyonyo gị. Isi nke ọbụla ị were ya wee kwalite nke anyị na-eme, maka na ihe anyị na-eme bụ ka ọ dịrị ndị Igbo mma. Ihe anyị na-eme bụ ka ụwa makwara na ndị Igbo bụ ndị Chineke gọziri agọzi. Ya mere anyị ji agbasa ozi ndị Igbo nke bụ nke anyị ka anyị kwado na ya. Abụ m Chizzy Ani. Ọ ga-adịrịrị ndị Igbo mma. Kwadonu Kpakpando, maka na Kpakpando bụ ihe ndị Igbo. Anyị na-atụ anyị ọdịma. Okechukwu nwata ekelela gị. Omenala anyị mara mma nke ukwuu. Ihe ọbụla ị na-eme, cheta omenala gị. Abụ m Chizzy Ani. Isiokwu anyị n'ụbọchị nke taa bụ awọm dị na ndị ji omenala emetụ omenala, ọkachasị ndị dibịa na-agwọ ajọ ọgwụ, na-alụrụ ndị mmadụ ajọ ọlụ, ma ọ bụ na-awa awụ, jiri omenala awa awụ n'ụzọ dị iche iche. Ebe a ka eze dibịa ọdịnala, dibịa eze ọha ga na-akọwara ya na Amechi Ugwuele. Amechi bụ nwa omenala kpọmkwem, omenala Igbo, ka ọ ga-esi kwalite ya n'ụzọ pụrụ iche na echi ụla. Ya mere anyị ga-eji wee tinye okwu nketa ọnụ, maka na oge ụfọdụ ụmụ ihe dị otu a socha na ihe na-eme, na ụfọdụ na-agbara omenala anyị ọsọ. Eze ọha, ekele gị. Mana ụfọdụ n'ime unu na-ajụ ajụjụ ka unu ga-esi weta eze ọha, ma ọ bụ ka ihe gbagwojuru unu anya site ma ọ bụ na mmụọ, ma ọ bụ n'ihe ọbụla bụ ihe gbasara omenala, mmadụ ịnọ n'omenala wee weta ihe ọma. Akara ekwentị dibịa eze ọha bụ 08072352991. Akara ekwentị dibịa ọdịnala eze ọha 08072352991. n'ụkwara ike iwe ya na 09038676718 09038676718 ma ọ bụ 08181895359. Ọzọkwa, akara ekwentị dibịa eze ọha bụ 08181895359 ma ọ bụ 08029567274. O gbughara ọnọdụ ugbu a, sịpụ ọnụ n'okwu n'ebe a, unu nwere ike ịkpọbazi ya n'ụmụ akara ekwentị a niile. Ya bụ 0802956
7274. Dibịa Ezeọha, imirikiti gbabara n'ọlụ unu dịka ndị dibịa maka na ha nụrụ na ụfọdụ na omenala anyị na a na-akwalitezi ya nke ọma. Ndị ụfọdụ jikwara omenala akpa nganga dịka anyị ji akpa nganga ma echi ugwuelu jiri akpa nganga na ndị ọzọ wee batazie na omenala na-eme alụ dị iche iche. Biko kọwagodola anyị ụdị alụ ha na-eme na awọm dị na ya. Ana m ekene ọha na eze na-ege ntị bụ nwoke na nwaanyị dị n'ime unu bikos maka na ihe m ji wee ekene nwoke ekene nwaanyị bụ na ọtụtụ ndị mmadụ onye jụrụ ọchị na omenala dị njọ ọ ka onye si eme ka ozu ka omenala dị njọ maka na ọ bụrụ na anyị bụ ndị omenala na-amata nke bụ eziokwu ọ na-agwa ibe anyị makwa na nke bụ ezi ọrụ na-alụ onye ọbụla makwa na omenala bụkwa nnọọ ihe ọma ka ọ bụ maka na omenala omenala ọ naghị eri aka azụ oke mejuo wofe onye ahụ ozugbo ịma nje were ndị nke nsata na ndị nke emetewo tinyere azụ omenala. Onye ọbụla bụ onye omenala eziokwu onye ha nwere nsọ ga na-asọrọ omenala ya maka na ịda iwu ọpịa ghọtara bịakwanụ ndị ka ọtụtụ ndị dibịa dị iche iche na-abụla apụta ọlụ ọbụla bịara ha si na ha na ọlụ ọbụla bịara ọdụchaghị mma mgbe ndị nna anyị ha na-eme omenala ejighị ike alụ ụdị ọlụ ọbụ enwe ọlụ mmadụ ya ewetara ego ka gwụlụ anyị ụdị ọla kwuji ka eji gbuo onye dị ụta isi mba na ọdụghọ mma nwoke mmadụ ya sị ka gwụlụ anyị ka je na mmadụ ihe na ya kalụ onye aha ya ka na ọka oji abụka ịgbapụ ya na onye aha na ana isi nwoke na ihe adọghọkwa mma na emekwu onye gị gaghị ala ike maka na ịma na-eche ekije ebe ihe ga-abụla eme ego ihe ala ikekwa tupu imewe onye ọzọ a sị mma ihe egbu mmadụ bụ ụzọ gbugodo onwe ofufe ka apa ga-esi wee ụdụ mana ndị ebe m na-emere bụ ụmụazị ndị omenala anyị na-amụta bụ ndị na-alụ ụdị ọlụ ha maka na onye bata eju ebe niile nke ọbụla bụ ọlụ ọbụla ma nke dị njọ ma nke dị mma ọ na-alụkọta ha ncha niile ọ gị nọchụ na ibe ya na-alụ bụ ọlụ ka ya ma ya na-alụ na ebe gbasara na onye ha bịa n'ihu ọrụ ya alụ onye ahụ ọrụ na gbasakwa na ya ọ gbasakwala ọgụ matakwa na mgbe ọbụla onye ha ji ọgwụ ahụ ogbuo ofe onye n'isokwa n'ikpe anyị na-egote oke maka na ọbara ha ga na-achụkwa onye gburu achụkwa ma ọgwụ bụ dibịa gwara ya bụ ọgụ maka ọgwụ bụ dibịa ji weta ọgwụ ahụ onye ahụ sị ewere bụkọs na ọgwụ abịa bụ isi maka ọ bụrụ onye ahụ amaghị ọgwụ ahụ ga mebe ma mgbu nwe onye ahụ egbe mmadụ na-abịa ịdịkwa n'ime ka m anyị ji wobu bịa taa asị Ezeọha ewu ụfọdụ na-abụ ha chọọ ime ha sị ọkwa gị asị ime ha sị na ha asịgo aka ya ka m na-ekwu nsachapụ aka adụ ha ebe ọ bụ na gwụnwa je otu ihe ahụ onye ahụ amara ma ihe ahụ oke ọ gajizi na eke oke na ka na aka m shụnụlọ na mmadụ asị m na ihe anụ bụ weel na ndị ka m dakpo n'ime weel a ịghọta m na-ekwu ọwa mana makwa m dakpo n'ime weel a ga-eme nsogbu ndị makwa na weel a na-egbukwe mmadụ oke ebe ọtọfọ ọchụkwụrụ onye ahụ ịdakpo n'ime weel ebe ya dakpo n'ime weel ọ ga-adịgota ọzọ ọbara ahụ onye ahụ ya egbu ga-esokwu onye ahụ gburu esokwu ma onye nke mere andị mata na ụbọchị ọbụla igbu mmadụ ka igburu onwe gị ụbọchị ọbụla mmadụ wetara ọgwụ ka ọ mmadụ gbuo onye ahụ mụsị aka onye ahụ gburu onwe anyị mata ụbọchị ọbụla mmadụ mechiri mmadụ ibie ụzọ bụ mụsị aka mechiri ụzọ nke onwe maka na ihe ọbụla mmadụ jitoro maka ga-eji toro onye ahụ mana ọtụtụ ndị mmadụ iche iche na ha aghọta ọ bụrụ na Chineke kpọrọ oku n'ọlụ anya onye ahụ ewe nwaanyị na-alụ ya bụ ọlụ even ọtụtụ ihe dị iche iche ọ bụ ọrụ ma ọ bụ ọgwụkwa nsọ na ịgwọdọ ọgwụ enwe ndị ji ọnụ nkịtị na-abụghọdụ sọ ọbụghọdụ ọgwụ ife ahụ mana mgbe mmadụ ibe gị si dat na onye ahụ mere aka abịa enwe ike ọ bụrụ dat na onye ahụ mana bịa onye ahụ bụrụ dat na n'ụlọ ọtụtụ anọ na famili nwee ike ọ bụrụ ka na ndị na-acha na mmadụ na-anọ na isi anụ ife ọnụ ekere chọrọ ka ibi nte ka ị na-aga n'ihu iwozelu mgba ma ọ bụ ihe ọbụla bụ na-emechiri onye ahụ ụzọ matakwa na ụbọchị imechiri ihe ọbụla bịa onye ahụ ụbọchị aka ya emechi ihe ọma nke na-abịala elu echi achị na ndị nchi na ndị eji abịa enwekwe ka ọ bụ mmadụ ji eke enwekwe ka anyị abanye mmadụ ji aka anyị wee na-emete n'ihe anyị bịa taa bụ ka anyị gwa ọha na eze shirat na ezigbo omenala na mgbe na-eme omenala dị mma na-ejighị egbu mmadụ na tupu a na-ajụ ụgwọ onye omenala anyị asịgo ọ bụrụ mgbe omenala ka bụ omenala fọ mmadụ anyị na-alụ mmadụ ị ga-asị ya jụ ụgwọ ọfọ gọọ onye ahụ were ọgwụ ụfọ gị ụgwọ na onye na-achụ ya isi egogodo ọfọ ka makụ ya na-achụ ọkọbara gwe ma okebe ma nkebe eziokwu enwe ọtụ ndị abịa ebe n'ihu ọrụ masị m dat na ya na-ede msị ya mba n'ihu m chọkwudo mere ike echegbu na ya na-abụ maka na onye ahụ iyi egbu igbo onye ahụ ị gaghị anala ego onwe ya bụ na ndị mmadụ ga-azụ n'ụkwụ chọrọ onye ga-ememinere ya mmadụ wee jebe a na-eme enwe ike ọbụla ihe a ka m na-afụcha enwe ike ọbụla dat na onye ahụ emedị n'ihe o mere ya enwe ike ọbụ ka na okwu nkịtị na-ese maka na enwe ọtụtụ ndị mmadụ gwara agbaghị na-emesi mokọ mmadụ na-agwọrọ gị ọgụ ọ bụ n'ọdịnarị dịka mkpọmasị nkịtị na ọma na-agwọrọ gị ọgụ mgbe ahụ ya na-asị onye nwere ike sọ ọtụtụ ndị amụma jere ndị amasị na onye dota na-egbu bifo mara ihe na-eme onye ahụ na-achọ ụzọ ga-eji ogbufe onye ahụ hụchizi omeghe onye ahụ mere onye ahụ ọ bụ na ọkpọmasị nkịtị Amaechi dịka Ezeọha si akọwa ugbu a ị na-anya ịfụ na ụfọdụ
ụfọdụ ije n'obodo ụfọdụ ifo ndị ụfọdụ ugbu a na-ejezi maka na ndị nna nna anyị hapụziri ebe a ha na-efe a na-anọ efe Chukwu na-ekpere chi nke ha. Ụfọdụ ndị ihe a na-eme na-agasị agasị maọbụ ndị atụbatara agbara ụgbọwa mkpu n'ebe ha jere nọziri na ime obodo je na-efitazizi ahazizi ime ọfịa dịgasị iche iche maọbụ rụpụta ihe dịgasị iche iche ha edozisie ya wee kwụọ ndị ụfọdụ ụgwọ ga na-eje akpatara ha ajụjụ na-aje elelu ha afịa akpọtara ha ndị ahịa. Abịa pụta ndị ụfọdụ sizi ọkwụnụ si mebe omenala na anyị jere ka ụzọ omenala na ndị ahụ napụ ya ego. Ụfọdụ bụ ndị ọ na-abụ ha ma ha na ihu ebe ha na-alụ ọrụ ha eburu nsogbu onye ahụ niile maọbụ ihe niile ha chọrọ ime bụ ihe onye a kpọba afọ ego ijere ego. Kedu ihe ị ga-ekwu gbasara ndị a ụdị ndị a? Nwanne m nwoke, ịma na mbụ omenala anyị dị ma ka anyị si ekpere Chukwu, ma ka anyị si akpọku ya, ma ka anyị si ajụ ase, ka anyị si emekọ n'ụdị ihe mmụọ dị. Mana etu onye si eme na mbụ ga-egosi ụdị mmadụ ọ bụ. O nwere ndị ga-enwe akara aka ịgba afa mana ha bụ ajọ mmadụ. Ajọ mmadụ ha bụ ga na-egosikwa ihe ha na-eme. O nwere ndị ama abụ ajọ mmadụ mana ha enwero ọkpụkpọ chi n'ihe ha na-eme. Ha je were isi kwonye na etu isi wee kwu na-emezi wayo ije akụcha arụ gị ọ bụrụ na ị na-eme nwere ihe pụta nna ya. Mana abịa na ịgwọ ajọ ọgwụ ịma na mmebi ihe dị mfe. Ajọ mmụọ dị mfe ịkpọkụ karịa ezigbo mmụọ. Isi ka egbuo mmadụ onye nwa kacha aga ọsịsọ karịa isi ka mmadụ ka ịgwọta mmadụ ka ọ dị ndụ isi ka imezie ihe ọ na-aka ntaramahụhụ dị na ya karịa imebi emebi. Ya bụ na ụfọdụ na-agwọ ọgwụ ịma na dibịa dịka ịzọ ha na ebe a mana a na-ekwu na dibịa na-agwọgbu agwọta, dibịa na-agwọta agwọgbu. Mana ka o si wee na-ekwu oge niile anyị na-anọ ebe a na-akpakọ na ọ dị ka na ihe dị dibịa n'obi ụdị mmadụ ịbụ na ọ bụrụ na ịbụ dibịa nwere obi mmadụ, ọ bụrụ na ịbụ dibịa nwere omiko, ọ bụrụ na ịbụ dibịa na-asị na ihe nọ na ya bụ ka ọ dịrị ọha na eze mma, ka ọ dịrị onye ọbụla ga-abịakwute gị nwee obi ebere. Nke mbụ bụ na ịma na nnukwu ego. Nke abụọ bụ na ime aghụghọ. Nke ịtọ bụ na onwe ndị dibịa ịma onwe ha na-akpọ assassins, ndị na-egbu mmadụ n'ọnụ oyibo. Nke a bụ ije esi ha na egobi mmadụ ndị a na-egobi ka egbuo mmadụ. Ije esi ha na ị chọrọ ka onye a nwụọ, ọ da-ajụ gị ihe onye a mere n'ihe ọma bụ gwa gị ego na ị ga-akwụ ya. O nwere ndị dibịa dị otu ahụ maka na ndị dibịa na-agwọ ajọ ihe dịka ka mmadụ ghara ịga n'ihu, ka mmadụ ghara ka arụ yaba mmadụ, ka mmadụ nwụọ. Ụfọdụ ndị a ada ajụ kedu ihe onye a mere gị. Mana ezigbo dibịa ma na Chineke nyere ya amamihe a na o were nkọrọ ọgwụ mkpa akwụkwọ na mkpọrọgwụ wee rụọ ọrịa ọrụ. Enwere ike ije isi ya ihe onye a mere gị, ihe onye a mere gị, nekwa ọsị gị hapịa na ya ma na o mere gị ihe. Mana anyị nụ ọgụ a na ọkwa Chukwu ka ọ dịrị. O nwere dibịa ị ga-eje na nke ọsị ka ya kpeziere gị na onye ọ na-esere gị n'okwu. Mana onwe onye ga-eje ọsị ka ọkwa ịchọ ka onye anwụọ. Ị mara anyị na-afụ ya n'ihe onyonyo a na-eme ọgwụ ọgwụ. Mana ihe nnachi ịghọta bụ na ajọ ihe mmadụ na-eme ma dibịa ma onye abụrụ dibịa ahụ o mechakwa ọ ga-anachite azụ. Ọ dị ka m were ya ndị uwe ojii na-afụ na-akwụ n'ụzọ kwa ha na-akpata ego, ha na-ana mmadụ ego ma ọ kwesịrị ma o kwesịghị, ma ọchara ma ọcha ha na-awọrọ na-ata, imechakwa ọ na-arụ afọ. Ihe i kwuru na-egosi maka na enwegoro ndị nọ n'ime obodo dị iche iche ugbu a na-atụ ha ego oge a asị na onye a na-agwọkwa ajọ ọgwụ ịgafekwa na nke ọzọ ajọ ọgwụ nakọchara ndị mmadụ ihe ya. Mana ugbu a ma ụmụ ha ma ebe ha bio akwa ihe niile emebicha redisisi ya. Ifo ya m na-ekwu ịma na onye mere ihe isi na-eresi aka n'ime maka enweghị ụka enweghị ụka dị n'obodo ama
ị na-eme njọ n'obodo obodo gị ma ị na-emekwanụ mma n'obodo obodo ma nwoke na-enwe ihe malụ mma o mana onye ọbụla bụ onye omenala ji ezigbo omenala alụ ọrụ ifugoro ya ha ya ama mana biko asịkwana na nna okwu n'ọnụ o nwere ihe na-ekwu Chizzy a sị na mmadụ na-agwọ oke ọgwụ dịka onye na-anọkọta enu na onye a na-agwọ nkịrịka ọgwụ na onye a na-agwọ oke ọgwụ na onye a na mgbe ọbụla na je na nke dibịa mụ echeghị na ọ bụ ajọ ihe ka m kọwacha onwe mụ echeghị na nke a bụ ajọ ihe na ihe ị ga-ekwu bụ kedu ọgwụ ọ na-agwọ ihe o ji eme ọ dị ka isi na mmadụ na-ekpe oke ekpere maọbụ na mmadụ na-eme ihe isi na mmadụ na-agwọ ajọ ọgwụ ụmụ ike ọ bụrụ na ihe ị na-achọ ịkọwa bụ na oge ọbụla na ọ na-agwọ ọgwụ ụmụ ike ọ bụrụ na ọgwụ ọ na-agwọ oge ọbụla ihe m na-ekwu maka ya ọgwụ adịghị mma a na-alụta aka na ọ na-akọ nsị na-egbu mmadụ na ndị mmadụ ndụ ịma onwe onye ị ga-abịa n'obodo o nwere obodo enwere ụdị ndị a ịgafetasị gị nwoke a ka ya na onye a ada egwukwa egwu eru ebe ọ na-eje maka na ime ogosi gị efu na onye a kwadoro akwado na ọ na-ebi ka omenala si wee chọọ jiri ma ọgwụ anara ndị mmadụ ana ha na-abịa n'ụdị nke ahụ o nwere ndị na-agwọ ndị ajọ mmadụ ji ọgwụ akpa arụ mana o nwere ndị ezigbo mmadụ na-agwọ ọgwụ ka ha wee chekwaa onwe ha nke a bụ ọbụla ka ihe a na-ekwu bụ ndị na-eme ajọ ihe jiri omenala mana ịma na o nwere ndị na-agwọ ọgwụ nnukwu a na-atụ ha ụjọ onye ọbụla na-eche ọ dị mma ndị a na-agwọrọ ụdị ihe dị otu a ngwachi abịa na ọgwụ a na-agwọ agwọ ọ bịara igbu mgbe onwe ya kwụ nna agwọ abịa na ọgwụ a na-agwọ agwọ enwe ụdị ọgwụ ga na-agwọ ọ ga na-emefute n'omume mana ihe na-ebu omume ka ọnwụ onye na ga na-agwọ ọgwụ mgbe niile obi anaghị ada ya mma ịghọta m na-ekwu ana oge niile gụ na abụbụ iko si na-ekuchi eri cheta nke ahụ karịa nke bụ ọ na-agwọkwa ọgwụ mana mgbe niile n'obodo ka ọ na-achọ ebe ya na-agwọ bụ ọgwụ udo ka ọ na-achọ n'ọgwụ udo ka ọ na-achọ abịa na nke obere igbu mgbe onwe onye ọbụla gwọrọ ozigbo obere ogbu mgbe onwe ọma njem onye ọzọ maji mmadụ ihe ọjọọ dịka m nwaanyị ka m chagwọ ndị mmadụ mgbe ịgwa ya masị gụ na-ekwu ihe anụ nwa na nsọ ya bụkwa ejikwa mme mmadụ n'imekwa onye ahụ na-achịrị gị azụ ọkọta ihe na ije ahụ mana e nwere ndị agha abụrụ isigodo nnọọ ka esi ya bụrụ ka ya gbata ochie na ọchụ na nsogbu adọrọ a na-etu ha afa a na-ego bụ ihe gụziri ụwa n'ọrụ anyị anụnwa ọha maka oge ka anyị na-ewere ya na-eweta ya kedụzi ka unu nwa ga-esi mezie ka a mara ndị ọjọọ a kedu ka onye dịka Mechi na-ekwu ewe ndị na-achọ ịzụ onwe ebe ọ bụla isi ha na onye be dịka kara aka anọ ọ sị ka anyị jee ebe a ka anyị chekwa onwe maka ada ndị ajọ mmadụ anyị na-ekwu maka ya onye bịazie na chọọ ichekwa onwe ya bịa ịgwọ ezigbo ọgwụ kedu ka a ga-esi ma na onye a bụ ezigbo ịma na abịa n'ọrụ a na-alụ alụ ikuku abụkwa n'ọrụ mmadụ ịpụta ka ejuju ebe niile ọba ya bụ ọrụ abịa ọrụ alụ alụ dụka ịma na abịa na omenala a na-eme eme dịka m si alụ ọrụ ebe nke m ngwa ọ na-ehi ya igotere atị m ọ mgbe m rụwara ọrụ ebe mgbe ya bụ ebe ma ihe bọsas otukwuru anọ esi na aka ịzụ ọnya mama na mụnwa maka na ngene mara ihe ị na-alụ ekuka enwe ndị abịabata abịa ha ege efa ebe niile dịka gechiche ụzọ obodo si abata enwe ndị na-azụ ụmụ nwaanyị ndị a ịghọta na-azụ mana ịmara ihe ị na-eme ọ dị ka ma ịma ihe ị na-eme enwe ndị na-agbaga afọ na ha mama na mụ abịa ịzụ mbekwa dịka mba n'ime ahịa igote ihe ote mama na mụ nwere si m ifọm ịbago na be m ọ bụrụ ite nzu na ahụ ndị ka bụ ndị oti mkpu mana ejikwa ihe arụ ọrụ dịka nzu mana o nwere ndị ịmana dịka onwe ndị ga-afụ ha para akwụkwọ nsọ na-akpagharị mana ọ dịrọ ha n'obi ịbata n'ụlọ ọrụ ha eburu agba akwụkwọ nsọ debe n'ihu mana ka m gwa gị mana ijere ebe eziokwu ụtọ ịmana ọ dị ka mbụ nwanne m ji eru moto m so enwere onye nna m na-agba nkata mụsa ekedi emetụrụ ọtụ mekaniki ịbata na ebe ha na-alụ ihe mbọ moto eju ya chi m na onye ma alụ ọrụ na anaghị ezu n'ebe onye ahụ nọ ịbụrụ onye maara ọrụ nọ a na-efute moto ọ na-alụ n'afọ mana onye ka amaghị bụ ọrụ fi nke ọrụla tụgba ebe onye ọzọ bụkwa arụkwa na-achọ ka ndị mmadụ mara na ndị na-ezu egbe akata ụta nọ akpọ ndị mmadụ na fon ya bụ ndị arụchara ọsọ na-echọ ka ebe a ga-eme wekpere ụta kedu mkparụ maka ụzọ ego maka na ewegoro ndị na-ejeche ebe ụfọdụ asịkwa ihe omenala ka anyị na-eje mana anyị jeziri ebe a ha buru nsogbu niile kpọba afọ ego
ọkachasị ndị nọ na nrịanrịa kwesịrị ịzọ azọ ndị a na-asị na ha na-azọ ndị nrịanrịa n'ụzọ omenala afọ onye ọnwụ ji atịekwa sị eje bute ide ego ọ bụ na onye ahụ bụ onye omenala nwoke ọdụ na-ebe onye ahụ onye ha bịa ya madụ ka m si arụ ọrụ nke m nwa itide ego mma n'iyi mma dịka mma n'iyi dụtọ ọya afa ka m ga-agbagodo malụ ibe dị n'ebe onye ahụ nọ eme ndị abụ ebe na-abịa ma otu ancha m so ma nye ha free of charge without one naira amaghị ekwu ka na mana ihe cheki ụdị mmadụ onye ahụ ọ bụ enwere ike ọ bụrụ onye ahụ nọ ọ bụdata na ndị m na-emere ihe na-eghị m ike ịkpọnwụ na fon akpọ na agwa ya mana ezigbo omume anaghị akpọ ọsịsọ ebe na alụmala ka m na-alụsi nsị akpọgo na fon mana o kwere ọzọ m chọrọ ikwu ọkwa ịma na ụfọdụ oge ọgwụ a na-agwọ agwọ ọ dị ka ọgwụ dibịa oyibo na-enye gị na-eri n'ọnụ o nwere iwu nwee usoro ụfọdụ ga-eje gwọtacha ọgwụ asị gị na iteta n'ụtụtụ na ihe onye rigboro igbo chini aka enu metụ aka n'obi metụ aka n'ọgwụ gị ime ege ntị ọfụma mgbe ị na-ara ije ihe onye rigbo igboro ịnọ imetụ aka n'ụkwụ hapụ n'obi ije metụ n'ọgwụ imebigo ọgwụ enwere kasị ga-eri na nka enwere kasị o mechaa ọgwụ adara ụrụ asị na ihe ejegebe a na-ejegebe a na-ejegebe a maọbụ ụfọdụ a na-eche ka o mee ka majik ka m jụọ ewe ndị ijecha na nke mana ọgwụ ihe na-ekwu bụ eziokwu ijecha na nke dibịa ha gwọcha anyị echaa gị ihe a mechara gị ọgwụ a asị gị ga-agafekwa na mmiri ga-eri na nka ma ọ ga-eme na nka ha ga-ekwekwa abịa n'iji ụwa ebe alụ ka oshimalụ ịma na osinachi bụ osinachi jọs egbe ga na-egbe chukwuche onye osinachi inye wekwa zuo oke ma ndị ezumezu ka anyị ji arụ ọrụ niile nke ọbụla nọ na be ịmagolo ụzọ ị ga-eji wee na-edue dụa ka m si alụwa na ka m jinala enwe ndị agha bụrụ isi m kedu nsọ nne ọ mgbe ahụ anyị na-agwọ ọgwụ ahụ nọ ka iyi amala esi amala ile ya mana nsọ maka na mmadụ niile ama nsọta nwoke nsọ ahụ eme onye na uche na agbafu ihe and ihe dị mgbe ochie ime dibịa ji etikere oke nsọ na ọgwụ bụ ịda ahịa ka ịgbarịwa ọzọ so mana ọ bụrụ na bụ nwa niile esetụrụ okporo ụzọ bịa na nke achụ na ọgwụ na-ewekere ọgwụ na-ewekere ọgwụ ọfụma bụ mmiri si abịa na ụmụ ịmụ mmiri a niile fụla sọfas gwụ na mmiri nọ gwụ na-emele omenala sọsọ ihe ọgwụ ọbụla i nyelu dịka ime ọrụ dịka na ịfụtara na anyị wo tiketi ka ị na-abanye ị na-eje gọọmenti haus ọba anyị egwu tiketi wo achịgwụ kelibe iji ise na-ekwe so ihe ahụ nụ bụ ndị mgbe anyị na-arụ ọrụ ebugo tiketi wuoru na-adọta ọrụ ahụ ghọta m na-ekwu